Onye isi ala Nigeria bụ Goodluck Jonathan nọrọ n'ọgbakọ ndị otu People's Democratic Party bụ PDP n'ahịa ịchafụ kọwaa na oku ahụ ya na-akpọ ka agbanwee afọ ole ndị isi ọchịchị ga na-anọ n'ọkwa abụghị ka agbatịa afọ ole ya na onwe ya ga-anọ n'ọkwa. Instead of talking about the issue of whether a single tenure will continue with the two tenure, kama ndị mmadụ ga na-atụgharị uche ma ndị isi ọchịchị ha ga na-anọ afọ 8 n'ọkwa ma ọ bụ afọ 6. Ndị mmadụ na-agba izu na-akọwa na mụnwa na-atụ aro ka agbatịa ọchịchị m. Ka m gwakwa gị, ọchịchị Goodluck Jonathan na Nnamdi Sambo ga-abịa n'isi njedebe n'abalị 29 nke ọnwa Mee afọ 2015. Tupu m ga-ezigara ndị sineti akwụkwọ iwu a, mụ na ndị isi otu ndọrọndọrọ ọchịchị na ndị gọvanọ ga-eburu ụzọ gbaa izu ma kpaa nkata. N'akwụkwọ iwu ọ na-akwado izigara ndị omebe iwu sineti, Jonathan na-akpọ oku ka emee iwu ga-eme ka ndị isi ala Nigeria na ndị isi ọchịchị gọọmenti steeti na-anọ naanị afọ 6 n'ọkwa. N'usoro iwu Nigeria, onye prezidenti na ndị gọvanọ na-anọ afọ 4. Afọ 4 ha gafee, ha nwere ike ịzọkwa ọkwa ọzọ were nọkwa afọ 4 ọzọ, nke na-eme na ha na-anọ afọ 8. Onye ndụmọdụ pụrụ iche President Jonathan, Reuben Abati, kwuru nke a. Ihe eji enwe otu ndọrọndọrọ ọchịchị ndị na-agba gọọmenti ụkwụ na ọchịchị onye kwuo uche ya abụghị ka ha na-akọtọ ndị mmadụ, kama ọ na-adị mma enwee ntọala gọọmenti wetara, ha nyochaa ya, ha wepụta ntọala ọzọ ka nke aha mma. Nke a ga-eme ka anyị na-aga n'ihu. Reuben Abati gwara ndị nta akụkọ na ọ bụrụgodu na ndị sineti nabata iwu a, ọ gaghị ebido dịbe ire. Ugbu a Jonathan ka nọ n'ọkwa. Chidi Nnamdi Igwe, Igbo Radio.